Onye nna ya dịnyere ohi na-eji ụkwụ agbawa ụzọ, mana mgbe ọ hapụziri ebe nna ya dịnyere ya gawa ebe ọzọ, ihe ọ hụziri o were. Maka ọ na-abụ mgbe ọ nwụchi igbu nwa nkịta, ọ naghị ekwe ya nụ isi nsị, ntị adịkwa. Maazị Eke bụ nwoke na-agba mbọ ịdị ka ibe, mana mbọ niile ọ na-agba dị ka ezi a na-aza n'oge ụgụrụ, ka ọ na-aza ka ọ na-ebuchi, maka na ije ụwa si n'akara aka. O mewere ma chi ekweghị. Ọ dị ya n'obi ịga akwụkwọ mana ọ gaghị apụ. Ya mere Maazị Eke ji wefuru ntutu taa wee sị na nwa ya ga-agarịrị akwụkwọ, na ebe ahụ nye erughị nwa ya nwoke ga-eru ya. Ihe Maazị Eke na-eme were na-enweta ego bụ ire ọgwụ ọchịcha na ire ọgwụ oke. Ọ na-ebugharị ya ka iro ha ma n'ahịa, mana otu nwa ya furu efu oge ọ ka n'afọ 6. Oge o si ụlọ akwụkwọ na-abata, dị nta atọrọ ya ruo taa anya mmadụ ahụzi ya. Naanị otu nwa bụzi ihe o ji. Aha nwa ya nke dị ndụ bụ Izuchukwu agụchara sekọndịrị banye mahadum. Ọ na-eme ofụma n'ihe ọ na-eme. Ọ bụrụ nwa na-aghọ nkọ, olileanya nne na nna ya dị n'ebe ọ nọ, maka na ọ bụ site n'aka ya ka ha ji wee nwee olileanya na Chukwu ga-ehicha ha anya mmiri. Ka Izu ruru n'ogo nke 3 na mahadum, o nweta nwaanyị ihe na-adabara ha abụọ, ọ bụrụ enyi ya nwaanyị. Aha enyi ya nwaanyị a bụkwa n'Ụlọma. Izu hụkwara n'Ụlọma n'anya, mana Ụlọma otu nwoke anaghị ezuru ya. Izu anwa n'ike ya ịhụ na ọ kwụsịrị agwa dị otu ahụ, mana ịmara na ihe dị n'ọbara anaghị apụ apụ. Izu agbagidere na ya mere ụmụ nwoke akara ekwentị ya, mana okwu okwuchagodu omee ga-eme uche ya. Otu ụbọchị ka Izu nọ na hostelụ enyi ya nwoke wee hụ ka otu nwoke kpọ Ụlọma na-aba n'ụlọ oriri na nkwari. Obi ya wee rie anya ihe. Ọ chọọ ka ọ ga-akwụsị ha abụọ, ọ sị mba, o jide onwe ya aka, mana o kwere ya. Ọ laa n'abalị ahụ hie ụra, ọ kpọrọ enyi nwaanyị Ụlọma, ọ kpọrọ enyi ya nwaanyị nke ọ gaa na hostelụ ha, mana Ụlọma anọghị ya. O chegide na-echecha wee kpọọ otu nwaanyị Ụlọma na-akpọ Jennifer wee sị ya na ihe ọbụla mere ya eme n'abalị a, na ya nwa anwụọ n'abalị a, na Ụlọma gburu ya. Izuchukwu echefu ebe o si pụta, chefu ihe ọ bịara ime n'ụlọ akwụkwọ. Ịma na ọnwụ ga-egbu nwa nkịta anaghị ekwe ya n'isi nsị. Izu wee kwuwe sniper wee ṅụọ sniper n'abalị ahụ. Ndị ya na ha bi na hostelụ ahụ ka ihe si aga wee buru ya tinye na keke n'abalị ahụ wee gawa n'ụlọ ọgwụ. N'ụzọ ka ha nọ wee tụbie. Mgbe nna ya nụrụ ihe mere enu, ọ kwagharịrị bee akwa okenye. Ịmara anya mmiri okenye na-acha nzu nzu, a na-adụ ya ọdụ, mana ọ bụghị Maazị Eke n'ebe ahụ. A na-eche ya nche ọ bụ dị mee ihe ọjọọ, apụ nwa anaghị ahapụ naanị ya, ọ bụ dị gbuo onwe ya. Anya nwunye ya na-anọ n'ebe ọ nọ oge niile. Emechaa bulata Izuchukwu lie ya. Izu ụka abụọ eji wee licha Izuchukwu. Anya nwunye Maazị Eke mee ka ọ pụrụ n'ebe ọ nọ. Maazị Eke ịgba ọgwụ oke wee buru ọgwụ oke wee ṅụọ. Ọ chalie elu tie afọ ya. Tupu amara ihe na-eme, Maazị Eke anwụọla. O wee bụrụ etu a ka ezinụlọ asụ wee mechi. Nwaanyị amụtaghị nwa ọzọ, tinyere na ọkaala nka. Nwaanyị anọrọkwa na nrịrị nke ya wee tụbikọọ. Ndị oriri okpe wee karịa, echepụ ka ndị anwụọ a na-aghọ ihe ha n'elu. Ịhụ ka esi abụchasị ala ndị a nwere na ihe niile nwoke a nwere. Ekpere gị n'oge niile ga-abụ ka ndị oriri ekpe ghara irikwa gị. O wee bụrụ ka o si wee mee. Gee m ntị, the beautiful ones are not yet born. Ọ bụ ebe onye jidenwere ka ọ madenwere. Ụmụ akwụkwọ nọ n'ụlọ akwụkwọ gbado na anya mara ihe unu ji wee nọ n'ebe ahụ. Ụfọdụ na-ebuzi ibu karịrị ha, na-ebu ibu ezinụlọ mana ha alụbeghị nwaanyị. Ekwela ka ezinụlọ gị jiri maka gị na-akwa arịrị. Ọ bụkwa na agụcha mbụ ewee gụọ abụọ, egụcha akwụkwọ nweta ọrụ, iwee kọma akụkọ ha ga-abụrụ gị na ya. Aga na-egbu onwe gị maka emewara gị obi na ị ga-alụ nwaanyị bụ eze ama na aga echi echi. Ngwugwu ama na aga atọ kwesị ka a na-amụ ya mbụ. Were ụnụ nwayọọ ka ofe rọrọ arọ zụrụ ụnụ iri nri, maka na alụpụghị anwụhụ butere alapụghị etigbuo. Ntị adịkwa ya gazie.